Kanyidindo anya kanka anya chasiawo kanyi wenye failu kano wano Okongu chalum n'ụzọ kanga ifi na-alụ ka m na-alụ nọ ndị bụ boyo yoba chukwu bebe ebele nọ ịdị ndụ ka nka chasi awọ ka ịbụrụ okobo n'okongu abụrụ chacha fecha fecha na ndị bụ boyo mesia ndị ga-abụkwa okongu ị ga-enyekwa ndị ọzọ efe ma lụọ ọlụ ya ọfụma nụ ka ọ dabala ịnụ iwe ka nka lie dị lụta na emesịa na eji abụ okongu nkwa
Because women are by from Ivo, Nico Madonna and Anglia, Okosisi. This Babu Nandina, I do.
afọ m na-abalị ebe a kịta afọ m ebe dara onye bụ abalị ebe a Okosisi Igbo onyinye bịa gbalị ebe a bịa nwaanyị na ndị tụ n'ụmụ anya bịa mụlụ onyinye ọga nwoke na akebe bịa gbalị ebe na akebe kịta anyị na-ekene ọrụ enyi ọka ochi aga oke mmadụ lapụrụ a ga-akwụkwọ na oke jubapụ oke mmadụ achụbịa ọzọ ịbụ na ọ dị first time na ada nwaanyị a na-anụ na mbara na-agba ebe n'ụzọ o gosi na nwoke nwụrụ bụ oke osi and oke si afọ olugbo ụmụnụ na-efe ebe akwa ọkwa ifuru na ihe mere nnyaa ozugbo a na-agba ebe ezigbo ikuku maka ebe oke osisi ihe niile ọ bụrụ na oke osisi abatakwo n'ihe na obi ya ala ndụgo n'ihe ezigbo mmadụ onye eji aga mba onwe ya na ndịkwa na igwe niile jikọ n'ofe ụmụnne ya na okwu na ibe ma nwunye ya ma onye ọbụla na-ebe akwa ala na-akwanyere ugwu n'ụbọchị taa ha sị ya na ọbịa na ndụkwa Chineke nna ka anọnye mkpụrụobi na Jizọs Kraịst bụ onye ndị na-achị igba ebe a bụ kalista na-abụ nke a na-alụ na Akwa Ibom na agbara oke osisi egbe kalista na-agụ nke a na-alụ nwa na Akwa Ibom Karista na-agbara oke esi egbe karista na-agụ ka a na-anụ
Bible from na ebe nke a bụ nwoke n'ụlọ ọnya na-agbalụ oke osisi egbe maka na oke osisi bụ mmadụ ụwa niile. Chief Nwoke, Abini. Osisi abata na be ya nke a dị ka ụmụ obodo dị n'abalị nke a maka na afọ m n'ebe agaghị iche igwe Choma will be an animal much balanca. Manabo can by the right left side. Up from next. Look at the family.
Obi iwe ekwe oshilo ọla n'ihe ọ na-aba n'Okosi ebe obi iwe ekwe oshilo ọla n'ihe na-aba n'Okosi ebe Tekno na asa kwa mama Tekno na Okosi mumushke nwanyị anyị na-afụkịta mama Tekno mama Tonu Walo na Okosi mumushke Okosisi na-eje ndụ nwanne m oje onye ga-ekute ngada ọgwụba n'ego nna mụrụ m oge egegere igwe tibe na anyanwụ zọrọ mmiri anyanwụ na osimiri ọdawa ọrụ ji enye mgbe na-ebere gị mgbe ntị agụ egwu agwụ agụbike onye ji achụ oge onye ebe ọ dị igwe dị ọtụtụ nna m oge
n'ihi nna m nne m okere eke eke bụ eze anọghị ọgụbara ego mmachi bụ agụ n'ebele ịnata na nkalapsiri ahụ n'olukwu ụkwa ebe a bụ ihe Okosisi mụrụ Aku dah. Aku main main nama aku macam kamu
Oggi siamo molto nelle vedete. Hanno copo mani e ci na continua chiam. No, è battuto. C'è usugo. Onye a ebutere ebe a bụ Mbachimbe nna mụrụ m so na be ka ọ natara mana ọbọkụ ya na-ebi ahụ anyị nwe ya anyị eme mmadụ a na-ama Chineke ikpe ka Chineke si chee ka o si eme tata ka Chineke si na ya ebutekwa Louis Mbachimbe ibe ya maka onye nwe ebe a. This is the first compound of Umushke. So n'ebe ọ bụ etu a anyị kere Chineke ọ sị ọdụ mmasị ekene ya ọdụ njọsi ekene ya mmadụ rere ebe nwanne na ndụ ọ na-ekpe Louis ekpele na anyị na-ekpegolo ekpele na mgbe ọdụ ndụ nke a bụ kene isi ya nwụtara n'afọ nna ahụ ihe mere dị mma ihe Jizọs mere dị mma were ọbara Jizọs uche ụmụaka ya uche relations ya Chineke onye ọbụla bịa n'ụwa mana ya nwụ ka bụ dọlị maọbụ lewuse onye bịa n'ụwa mana ya nwụ n'ọkedịta m eji enweghị mmadụ onye Chineke soro mkpụrụ obi anyị bụ na enwe ụbọchị ji anwụ ihe mmadụ bụ n'ụwa esi n'ụmụ obodo bịa n'udo ka m na-ayọ ka esemokwu mmadụ na mmadụ ndị ọma bọtụrụ ndị ọma mma biko Chineke kwa ya n'anya ka anyị mee ya n'udo. Louis bụ onye udo ezinụlọ eburu onye udo nwanne m nwaanyị mụrụ eburu onye udo so n'ihe enye anyị udo ezinụlọ bụkwa udo ezinụlọ Umushke izizi bụ udo ọ bụrụ ọgba aghara na ama ebe a Umushke akụ efụta ya n'ihe enye anyị udo ndị na-egbakọrọ ọnụ ahụ ma ndị na-ebu ele eje na-eje anụ udo ya dịra n'aba Jizọs Kraịst our Lord. Thank you. Biko enwere obere ọjị
Abuja. Stevenson. It was Berlin. Okay. Let's say we are moving, we're going home, we're taking the father to his house. Yeah? Okay. Hold on. Udogu, one is Stephen. Welcome, sir. Hi. Yeah. Udogu, I need to even offer on a Ganania. Yes. Hello. What do you mean? na ezigbo mmadụ onye nke anyị efebidazere bụ ezigbo ikorobịa bụ ezigbo onye ụmụ obodo Igbo Kanụma ezigbo mmadụ na mbụọ
arrive to this very place. Thank you and God bless you. We have to go in. We have to observe a great line of faith. One of us, here comes our own dear late brother, late friend, a good man.